So Odenigbo is very special today because when guests in the house. Oh my God, the man. A little bit shifts, a little bit of here and there. Go where them go where go where kala my water go. Kifa when I go for ma. So in the spirit of Easter, I have pictures on attack Wednesday. Yesterday no Tuesday. Monday, we're Easter Monday, Easter Tuesday. In fact, it is safe to say Natal Easter Wednesday, right? So, in the spirit of Easter, two important people. Before na Odenigbo, mano imagon ogetara aka yotago. So, due to the spirit of Easter, maka our safety, otu anyị kwesị wee na-eme ihe and otu anyị kwesị wee na-agba n'ụzọ. The Federal Road Safety Commission with us. So when I say how get introduce someone, right? Before I go with the question, what I make see when no Easter, no do, na risike and in peace, not in pieces. All right. So the first person nomna kepe bikomendi oraka hamaro onye bụ. Igbo ndị omekene m unu. Abụ DRC Doris Nnenagu. Esi m na Federal Road Safety Co. RS 9.1 Enugu Sector Command wee bịa ka anyị nọ liam. Daalụ Doris. Onye nke a onye nke anyị ma ama o. Ndewo ndị ọma na-ege ntị. Aha m bụ Nwaada Rejoice Anoke. Rejoice. Esi m na Federal Road Safety RS 9.13 Ọzara wee anọnyere unu na-asị unu mgbede ọma nọ ka ọ gaziere unu. Alright, daalụ so biko ga-ejisi ike wenitetu onu ka enwe ike ndị nọ n'ilo na-anụ ihe unu na-ekwu, right? Okay, so because nature your safety ka o wee dịla anyị na mma, anyị na-agba n'okporo ụzọ, o nwere some safety measures anyị kwesị ịmago take note of na-eme ya ọfụma otu o kwesịrị ka ihe nwee ike gara life, at least ife mee n'ụzọ ka hapụ ebu na not at fault. So these things and more bụ the reason why I just wete ihe ndị a ka anyị nwee ike gbaa n'ụzọ na robe anyị otu anyị si wee pụọ fụ ndị ezinụlọ anyị ka anyị natakwa fụkwa ndị ezinụlọ anyị, because o nwere ka ọ dị na ịhapụrụ ezinụlọ gị apụtazi asị na ọ natarozi. It's not our portion. So the first question m ga-ajụ bụ biko ka the duties of road safety ensure that na safety during this Easter celebration. Daalụ nke rinne. Daalụ. Ọrụ ndị road safety ịfụ na ndụ dịrị ndị mmadụ bụ ịhụ na ndị na-agba n'okporo ụzọ na-edobe iwu okporo ụzọ. Nke a bụ nke izizi, maka na edobe iwu okporo ụzọ ịhụ na ndị pụrụ ije ga-ana jekwa n'udo na ọrụ. Ya mere ọrụ anyị bụ imeke sure na ndị na-agba n'ụzọ na-edobe iwu. Nke ọzọ bụkwa na anyị na-ejidekwe ndị edoweghị iwu a, maka na ọ bụrụ na idoweghị iwu onweghị onye bara ha mba ọrụkwa echi emekwa nke ka njọ. So ọ bụrụ na idoweghị iwu, ọrụ anyị bụkwa na anyị ga-ejide gị nyekwe gị ntaramahụhụ ruoro gị, nke mere na o ruo echi ilota maka ntaramahụhụ ọ ga-apịakwa mpe o, mana ilota ya fụ na ị ga-eme ihe ị kwesịrị ime. Daalụ so Rejoice, m ga-ajụ gị ka ndị FRSC si ensure na travelers gaa n'udo. Ndewo, n'itinye n'ihe ndị o kwuru ugbu a, anyị na-ahụ na nchekwa dị n'okporo ụzọ n'oge ọbụla, karịsịa n'oge e nwere mmemme nke Easter so n'otu n'ime ya. Anyị na-ewepụta oge pụrụ iche hụ na a na-enwe ndị a na-edewegasị n'ebe dị iche iche ịhụ maka traffic control n'ụzọ pụrụ iche. Anyị na-akpọ mmemme a nke gụnyere ma Christmas ma Easter na nke ndị Hausa na ndị otu ya Operation Zero. Na nke Easter ọ malitere na 17th April, ọ ga-akwụsị on 24th bụ tomorrow. So anyị na-ewepụta ohere n'onwe anyị n'ụzọ pụrụ iche, dịka ihe atụ ịga n'ugwu onye ama. Nchọpụta e mere gosiri na ụzọ ọhụrụ a rụrụ mere ndị mmadụ na-agba onye na-agaghị emechi anya. So ndị road safety nọ n'ebe ahụ iji na-enye ha gap ma ọ bụ ịnọ na-echekwa ha ịhụ na ha tinyere iche n'ụzọ ahụ ha na-agbara ọsọ, ha ga-etinyekwa soro nke ahụ. Nke a bụ otu n'ime ihe ndị ya mere. Nke ọzọkwa bụ public enlightenment a na-ekwu okwu ya, dịka anyị na ebe a bụ one of them. Anyị na-aga na churches, anyị na-aga n'afịa, anyị na-aga na parks dị iche iche na-echetara ndị mmadụ
ihe ndị ha kwesịrị ime. Anyị na-agakwa eme ihe a na-akpọ vehicle inspections. Department akpọrọ TSO na-eme nke a kwamgbe ha gaa na parks ha hụ na moto ụfọdụ ndị na-adịghịzi mma ịgba n'ụzọ na agwara ndị nwe ya na nke a na usoro ọzọkwa ha bụpụ nke ahụ na nke a sokwa ha bụrụ nke a gawa. Then nke ọzọkwa a na-echetara ha ihe ndị ha kwesịrị ime dịka ị na-eyi seat belt ha, ịhapụ ịgba oke ọsọ n'ihi na nchọpụta gosiri na ihe ndị a kacha akpọta ihe mberede okporo ụzọ. All right, so the next question, Doris. Onwe ihe dịka mba more fine. Onwe dịka fine ka hapụ isi mba because these days adịghị sure na na-abazi so mba. Adịghị sure na na-abịa ekerizi okwu just nọ na ụzọ. Adịghị sure na o nwere ụdị fault ị ga-enwe n'ụzọ. O nwere ụdị ị ga default n'ụzọ right now. Onye ahụ ga-ada ntaramahụhụ a ga-enye abịa. Ọma mbe na road. A ga-eru ọfịs. Ịghọta. So kedu ụdị ntaramahụhụ dịcha for any person who default to the road rules? Ajụjụ ejụrụ dị mma. Achọrọ m ibidogodu ka anyị si eme public enlightenment na ihe anyị ji wee na-eme ya. Dịka onye otu m kwuru, ọ sị na public enlightenment bụ oge anyị ji eje agwa ndị mmadụ ihe ha kwesịrị ka ha mara. Ya ka ọ hapụ ịbụ na ịma ha wee daa iwu. Dịka anyị na-eme kịta, ama m na ndị mmadụ na-anụ olu anyị. Ihe anyị ji wee na-eme ihe a bụ ka ị hapụ isi na ịma ha. Maka ịma na law bụ respecter of nobody. Ịda ha n'iwu ịda iwu. Anyị achọghị ịma na ịma ma ọ na ịma ahụ maka na o kwesịrị ka ị mara. And ihe kwesịrị ka imegodi n'izizi before ibido nyawa ụgbọala bụ na ị ga-ejegoju take your driving lessons ka anyị na-akpọ driving school. Anyị mee nke a bụ ka ị mara ihe iwu niile dị n'okporo ụzọ bụ ka a hapụ iru ochi isi na ịma ya. Anyị achọghị ụmụaka ma ndị ejeghị mụ ka esi anya ụgbọala ịpụrụ moto ma ụgbọala ha pụta n'okporo ụzọ maka na o doghị ha anya ihe ha na-eme. Ịmụchazie ka esi anya ụgbọala ịpụta echi ịda iwu anyị ejide gị. Anyị nwaanụ nwa ịdakwanụ na njide anyị jidere gị ime ka ndị mmadụ hapụ ịdanyere onye ahụ na nsogbu maka onye amaghị anya ụgbọala pụta n'ụzọ nwere ike igbu mmadụ. Anyị jidezi onye ahụ si ya na ịdaga iwu a and n'ihe na-esi ya bụ na ị ga-eme ihe dị otu a. Sometimes anyị na-enwe fines. Enye onye ahụ fines, o jee kwụọ ya fines adabatakwa n'akpa ndị road safety ọ federal gọọmenti ka ọ na-aba n'akpa ha. Mana ihe kachasị mkpa anyị ji wee na-enye fine a bụ ka ị mara na ihe anụ wee kwesịghị ime maka na ọ bụrụ na anyị nwe ihe anyị na-asị na ọtụtụ bulldogs akwa ha bacha mba ha anaba. So anyị nye gị fine ije na bank jee kwụọ ya. Fines ahụ nwekwa ike onwe nwe isi some na dị as little as 2,000. But ihe na-esozi ya bụ ntaramahụhụ ị ga-eji je hapụ ebe ahụ ị na-eje jebegodi bank jee kwụọ ụgwọ fee nachite bịa buru moto gị or welu your driver's license as the case may be because o nwere ihe ị ga-eme ọ bụrụ na ị nwere valid license anya confiscate jidegodi ya nye gị fine ije kwụọ ị nachite azụ. Mana ọ bụrụ na ị nweghị valid license that means na moto gị ahụ na anyị ga-ejidegodi ya ijekwa ụgwọ anyị tụkwurezie gị anị gwa gị reason why you should have a valid license because ọ bụrụ na ị dịghị valid license you're not valid to drive. So ntaramahụhụ ahụ dị n'iche depending on ihe imeta. Maka imete nke na iyi seatbelt anyị gị ntaramahụhụ dịrị onye nwe seatbelt. Imete na taya gị kpọchara akpọcha anyị nye gị ntaramahụhụ ga-echetara gị na taya bụ ihe iji ebu ndị mmadụ na ọ bụrụ na taya gị anọghọ na okwute kwesịrị ịdị na o nwere ike ọpụta ọgba gbusisia ndị mmadụ and anyị adala ike ịpụta n'ụzọ na-ebu ozu. Na most times enwe crashes or road traffic crashes ifu na we lose lives, property and anyị nwa na-arụkwu dị ọrụ ifu na anyị nwa dị fatigue because na anyị nwa ga-anọ n'ụzọ fụ na ma ndị merụrụ ahụ ebuga ahụ n'ọgwụ ma ndị nwụrụ anwụ ebuga mortuary ma moto mebiri emebi totuo ka anyị puluo ya out. Anyị ha niile bụ ọrụ mana ọ bụrụ na ndị mmadụ eme ha kwesịrị ime ịhụ na ihe ndị a niile agaghị adị ọ dịgodi adị ọ dị very minimal. So anyị nwere ntaramahụhụ depending on ihe onye ahụ metere n'ụzọ. Thank you. So far, in which case na this oral now or these issues anyị na-enwe n'ụzọ na ọdịgo minimal. So far, you guys see na ọdịgo minimal. Can I compare ya from the last time unu bịa till now? Because ha ncha bụkwa road safety awareness ka anyị na-emekwa.
ịghọtago. So ị ga-asị na enwe increase na ndị mmadụ bụ ntị rọba ntị plastik fade anụ ive na osi na ntị nke abanye osi na nke ọzọ pụọ. You feel na people are taking the advice anyị na-ewetara ha na all this awareness or not? Rejoice. Well, asị ka ekwu nke bụ eziokwu bụ na ndị mmadụ ada anụ ihe. Anyị na-agwa ha kwa mgbe ka mgbe, mana ịpụta n'ụzọ fụ ka ndị mmadụ si eme ara ị ga-eche ma ndị dị otu a ha anụtụgokwa anything about safety na ntị ha. Something like this is learn discipline. Ndị mmadụ ịgba one way ịpụta n'ụzọ, especially this ụzọ si Port Harcourt Express isi Enugu from Gariki Naija, fụ ka ndị mmadụ si agba one way ị ga-eche ma anụmanụ bụ ihe na-agba n'okporo mmadụ. Mgbe ha na-emekwa ihe a ha da achọdị ịma n'ihi na ha ga na-agba ya na-acha gị nwa nwele enu gị ọkụ gị pụọrọ ha n'ụzọ. So ifuzie na ndị mmadụ na-ara na abịa. So nke eziokwu bụ na mmanye gị the figure or isi gị the comparison between that time I bịa na kịta, which we will still do that. Maybe ọ bụghị tata ọ bụrụ next time ịgwa gị ma ọ gara enu ma ọ gara n'ala. Nwere itinye n'ihe o kwuru. Public enlightenment akwụsịghị. Anyị ka na-agakwa churches, schools, markets. Onweghị ebe enwe gathering. Even schools, primary, secondary. Mana ọ dị ka ntị echiri ndị ụwa. Maka na onye nkiricha ihe na-eme n'ụzọ nwere ike ọpụta dị sef ọ sị na ya ama mba moto, nke mere m n'oge adịghị anya apụta m si nwa m nwoke banye moto ọ sị na nwe ihe na-esi na moto si na waya na-esi nsị ya mba ya mpụta ka ncheke waya ọ mapụ na moto gbapụ. Nsị aka ezi nke ị na-agba ọsọ sị na ya ada abazikwa moto again. O mere ebe ahụ anyị na-eje anya ejeghọzi maka na okweghezi ịsa anyị wee je nachikpe wee n'elu anya na moto fụka na onwe ihe mere na o nwere ebe ọkụ na-agba ebe ọzọ naanị isi asị egwu ya kpara. Ọ bụrụ na anyị ga-adị conscious like that as adults, anyị afụ na most times ihe na-akpụta crashes a na-enwe bụkwa mkpọchi ntị ya na human factor. Like anyị nwere 3 reasons why anyị na-enwekarị crashes. Is that is mechanical or environmental or the human factor? But I check here off me for the humans be well more hands on it, because I found a motor adurama I lawyer if na man with crashes. Abo na na ụgbọala may I kwesị where the knowledge, the quality knowledge that we are supposed to know. If na I am an overspeed. Opupana na if na tire anya adurama change here, mara na tire making we bust. If all those things will be reduced, but because now at cost and what ihe richara tufuo ndụ bara uru anyị na-achọ ka cut or cost ka ego for mana o mezikwa is it na life na lose life or na anọ n'ụlọ ọgwụ dị maimed ihe maybe more, but anyị adanụ ihe ọ bụ na anyị ga-follow the steps that we are supposed to take anyị afụ na a ga-enwe drastic reduction of road traffic crashes on our roads. All right, daalụ but ịma na otu anọ kịta anọ ana m use kwa road, even though na m na-ekpe ekpere by next month ka m go moto nke m, but then ka m onwe something na-agbasịta m na mbanye moto. Number 1 bụ ama m ife na cause break iji esi na moto. Ọ na-awụ the tin sibe nyewe anya na window ka m ebe m ga-eshi mapụ. Ana m na-enwe survival instincts ozugbo ịghọta. So kedu ife na cause that break isi or ajụgo m ajụjụ asị m na ọ break ọfụ ịghọta. Mostly ife agwa m na ọ break ọfụ eziokwu ka asị ka ndị a na-asa anyị isi ka anyị just na-aba moto na-adịrọ mma na-agba n'ụzọ. I think I have to take that one. Okay. Itinye break off because mo I go motor for years now. Itinye break off because now the brake hits nne. There is tendency now organa a role on the iron the brake. No, there's every tendency now organa rub on it, and in rubbing on it, it's kind of wearing off. Yes. And that friction behind with the brake is. Okay. So most times on about new brakes. Beginning sinker. I put on a break na chief fail. Can they fail? I'm going to sign. No driver, the gaman a break na chief fail. All much I often all the edge days. Okay. And if you say or the restless, funa or that control means that is how we know that the brake is about to fail. Obu no is say man na how can we grip? All right. Okay, back I get a musical break. I not cheat as I continue with our questions. Just ofegu kaina we wata go mana agba egwu akụ anọkatakwa na etupulani. So right now na na cheta ni no na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazọ ndewo.
Alright, and nachetego maazụ na Volt 104.3 FM, of course, Millie Marugo. Ụmụanụ ka ọ na-adịnụ na. Okay, anyị nọ n'ode n'Igbo ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne anyị na-awụsa arụ were asụsụ anyị nnọọ wee saba onwe anyị arụ ka anyị nwee ike maa mma, because the beauty of Igbo bụkwa na their language. Ụmụ ụfọdụ ya sị gị that na n'ụwa fa ọzọ na fa ga-apụtarị asị ndị Igbo, because why not if not? Okay, so cheta na anọ m in the building with Doris na Rejoice from Federal Road Safety Corps, and yes, anyị na-ekwu okwu otu ụzọ nwee ike isi wee dịla anyị easy ọgbụgba this Easter period, because onwe ndị ka na-eme mmemme, onwe ndị ka nọ na village, onwe ndị anabeghị na onwe ndị bụ na ife niile fa na-eme right now center na Easter ịghọta ha dịrọ ka anyị nwa bụ ndị Easter or no Easter anyị na ebe a anọ m n'ụlọ, onwe ndị ka ga-agba okporo ọnụ ụzọ, onwe ndị ga-esi ebe a naba Lagos, ma ndị ka ga na Abuja, ma ndị si ebe ọbụla fanọ. So this message is for you, and right now I create awareness for it. So the very important na igalo ntị biko anyị na-ekwu ama m na onwe ndị bụ na fa bụ mkpọchi ntị, onwe ndị bụ na a ga-ekwu 10 times before fa anụ, onwe ndị bụ slow ma kpọ ya learners ka slow before ha absorb or message ọ na-ete aka. So but biko for the fact that ihe a metụtara ndụ anyị, ọ dị very important that na anyị galo ntị nweta ya the first time or the second time. So moving on, I ga to the next question ke involve crash. Ebe ọ bụ na enwe crash, how prepared ka FRSC dị in handling that situation? Doris. Okay, thank you very much. Thank you. Dịka m kwuru na mbụ, ọrụ anyị gụnyere inye iwu na-echekwa okporo ụzọ, ifolokwan up n'iwu a, imeke sure na ndị a gwara ihe nọrọ ya. Then nke ọzọ bụkwanụ, ọ bụzi na anyị ekwuche ihe a niile anyị na-ekwu, mee ihe niile anyị na-eme, ọ bụzi na-emecha enwe ihe mberede okporo ụzọ, ọrụ anyị gụnyere iji ruo ebe anwa ihe ahụ na wee mee. Anyị makwa na ihe anya mmiri, mana anyị ma na ọrụ dịrị anyị. Anyị rugodo ebe ahụ, anyị make sure na anyị cordon up the place, ime ka ụgbọala ọzọ hapụ ịbanye na nke megoro eme. So we try to reduce another crash or to ensure na enweghịzi another crash. Secondly, ndị nke merụrụ ahụ anyị ga-eburukwa ha gawa ụlọ ọgwụ ka enwee ike leta ha anya ka ma na ga-azọta ndụ. Anyị nwee standby paramedics, anyị nwee the tow trucks. Then paramedics ọrụ ha bụ inyere aka bupụ ndị merụrụ ahụ, bukwa ndị anọghịzi ndụ buga ebe ha kwesịrị ịnọ. Then ama na enwecha crash, a na-enwe carnages, moto ga-emebi, ihe ndị ọzọ ga-agbachisi ụzọ. Moto anwa mebiri, ọrụ tow truck anyị bụ imeke sure na epulu off that motor of the road, maka na ịhapụkwa ya ọ ka ga-emekwa ka ihe mberede ọzọ mụọ. So anyị dị ever ready, mana abalị mana ụtụtụ, enwekwa ha n'ihe mere na akpọkwa ha na ọ mere ebe a, ifu na ndị ọrụ anyị nọ. Then anyị nwekwa standby team nke anyị na-akpọ standby rescue team. Even though the paramedics agabago, anyị nwekwa standby team in case they need help. Maka ụmụ ụdị nke na-adị ime like n'ugwu onye ama, a na-enwekarị multiple issues there. So enwe people, hands that are waiting in case ume ka enwee ike zọta ndụ, maka eme ngwa ngwa ọdachi. Si na chekọwala m kịta that na anytime ife me akpọkwanala unu ngaza iwu ka ọ bụ ihe anyị eme in Jesus name, because aka m can try ya, but ife ama mme ọma mme. Alright, the next one bụ ka ife na-cause carry road traffic crashes. Okay, ihe na-cause ihe mberede okporo ụzọ ọ karịrị akarị, mana achịkọtara ya ọnụ n'ụzọ ịtọ gbara ọkpụrụkpụ, nke ndị oyibo kpọrọ nke mbụ human factor, enwe nke bụ environmental factor and mechanical factor. So mgbe a na-ekwu okwu human factor bụ ihe nke ndị mmadụ ji aka ha kpatara onwe ha, n'ihi na ọtụtụ ihe mberede okporo ụzọ na-eme ndị driver, ndị passenger na ọtụtụ ndị ọzọ so na-atụnye ụtọ n'ime ya. N'ihi na nke mbụ ị ga-afụ driver pụta n'ụtụtụ, ọ sịghị na ọ da afụcha ụzọ ma ọ bụrụ na ya ejere nwụrụtụ ihe tinye n'isi, imagine, ma ọ bụ na ya see ihe osise mgbe ha mechara ihe dị otu ahụ. Ị gaghị awọrọ onwe gị awọ dị ka mmadụ, ịnwụ ha n'ihe ọṅụṅụ, anya gị agaghị na-afụchazi ụzọ otu o kwesịrị. Mmadụ teta ụra n'ụtụtụ si na anya adịghị afụcha ụzọ, ọ dị afụ ụzọ na tinye ihe n'isi ife oyi afụwa ọfụma ma ọ bụ tupu ọ baa stanị. So nke a bụcha ihe a gụnyere na
human factor, ihe ndị mmadụ ji aka. Nke ọzọ kwa onye banye na steering, ịma na ike adịrọ gị ọ na ahụ adịcharọ gị, isi ka ịma na-eji on the process of manage ike agụ gị na steering ma ọ bụ eburu gị, and mgbe nke ahụ mere gịnị ga-ebu esochi ya azụ ihe mberede okporo ụzọ. Then abịakwa na mechanical factor, ama na ọdachi onwe ya na-akpọ ọdachi na-emere onwe ya maọbụ ihe mberede a na-atụghị anya. Inwe ike na-anya moto, ị na-ekwere moto gị ọfụma na ọ dị mma, mana mgbe ị pụrụ n'ụzọ ofu ihe egwu ọ na ị na breki gị ọ dịkwa mma, mgbe ị na-azọzi breki ụkwụ ị chọwazie ya achọ, ị gaghị afụ ya. So nke a bụ ihe etinyere under mechanical factors. The impact of environmental, nke a bụ nke ndị ma gọọmenti ma anyị nwa na onwe anyị kwesịrị inebakwa anya n'ime ya. Nke gọọmenti unu nwa kpatalụ unu na-echọ inebara ya ịkpatalụ, a ga-enebara ya anya n'ihi na o sokwa mgbe ụfọdụ ụzọ adịghị mma, nwee ike iso na data environmental. O nwere ike ọ bụrụ na arụchara ụzọ dịkwa mma, mmiri ma ọ bụ ihe ndị ọzọ nwere ike mebie ụzọ, ma ọ bụkwa na mmiri na-eru na-ezo, ndị mmadụ etinye isi mgbe ahụ ha agaghị afụcha ebe pothole dị n'ihi na mmiri dị na ụzọ tinye isi. Nke a nwere ike ịkọsị ihe mberede okporo ụzọ. Then nke ọzọkwa mgbe a na-ekwu human factor, this lane ndị mmadụ ịgba one way ka jọgburu onwe ya n'ihi na ahụla m ebe o mere ọtụtụ ihe na ihe o mere anaghị adị mma ọkụkọ. Inwe ike na-aga n'ụzọ bụ double lane, ị na-ene anya ebe a na ebe moto si abịa, mgbe ị na-achọ ka itinye isi fụzie anọda mma driver ga-esi n'ebe o si ma iji si ha onwe gị ike ha kwụrụ onye ahụ tọgbọ. So ihe ndị a bụ ihe na-akpata ihe mberede okporo ụzọ. Ọzọ bụkwa na ndị mmadụ adịghị eme ihe ha kwesịrị ime before ha ebido njem. O nwere ihe anyị na-akpọ wolf test, traffic drill. Ị ga-apụta n'ụtụtụ iji ọsọ ịpụta itinye ha na key na moto, buru moto za gị buru ya n'akwa, icheki na moto enwe mmiri, ịma ha na oil aka na-ege eji, ịma ha na fan belt adị mma, ịma ha na taya gị, ihe a niile. Nke kacha njọ kịta na mmiri na-achọ ibido zere wiper, as ordinary as wiper is, o mee gị ihe n'ụzọ ife ibe o mere ihe ịma kwete na just wiper bụ ihe mere ya. So ọ bụrụ na anyị na-eru anya na ụmụ kirikiri ha tupu anyị apụta njem, ọ ga-enyere aka ibelatatụ ihe mberede na-eme n'okporo ụzọ. Alright, so achọrọ m ikwu okwu because I noticed na ndị be anyị dị very fond of enwekwanala accident n'ụzọ, like mmadụ na-abụ nwere accident n'ụzọ, kama ha ga-apụ n'ụzọ kpewe ikpe dịrị ha, ha nọrọ n'etiti ụzọ. A na-ekwu na ụzọ anyị na anyị ka na-achọ ịma na anyị ga-ama na-eji ụzọ ama na-eji apaki chie nnọọ moto n'ụzọ, onye ọbụla ekwechiri na nwere onye ga-emuvu moto, onye nke akụrụ akụ asị mba na ọma move, ndị mmadụ anaghị ya move. Biko achọrọ m ka is it na also na one of the road rules dị mma ka ọ dị against the road rules? Okay, nke bụ eziokwu bụ na ịma na onye emebiri moto ya iwe ka ga na-eji ya obi, mana ha nwee na ebe ahụ kpewe ikpe ahụ bụ road obstruction. So ọ bụ na ndị road safety apụta, enwere ike clear ha ma ọ bụ gụnye ha n'ebe a gụnyere ndị obstruct the road. So nke bụ eziokwu bụ na ihe mee ụwa kịta abụrụzi mgbe a nọ na isi. You can snap what happened, you can video it, unu apụta n'ụzọ ekpewezie dị ikpe, mana ịnọchi ụzọ nọrọ ebe a na-asụ oyibo ma nke so ma nke na-eso ha bụ road obstruction. Ọ dịghị mma. Nke ahụ ị ga-akwa ọ bụrụ na mmadụ moto enwe problem n'ụzọ, ma mmadụ na mmadụ kụkọrọ isi ọ na-anọrọ n'ụzọ na-ekpe ya, mberede nwekwara ike ime ebe ahụ. Anọrọ na-akọ na emebiri moto afụzia na mmadụ anwụ, because moto sometimes na-efeli brake, ifu na ọ na-abịa onweghị ihe na-ejide ya. So ị nọkwara ebe ahụ ndị mmadụ agbakọ na-ekiri ihe mebiri, onye ọbụla kpacharakwa anya maka mmadụ nwere ike ịnọkwa ebe ahụ tụfuo ndị anyị anọgofu ebe moto nwee accident aka na-eme ka ewepụ ihe ọzọ bịakwa ebe ahụ mee. So onye moto ya mebikọ ma mmadụ kụrụ ya, biko nyapụ moto, ọ bụ ha na-aga anyapụ ya anyapụ, ama nyapụkwa ya ha kpọwakwata otu ọka abịa bupụ ya ka ihe ọzọ ghara ime. Alright, ebe a ka anyị nwee ike pick with your calls. Kpọọ m na 07060485853 07060485853. Ọ bụrụ na ị nwego road experience like and up to today ma be the rules guiding that thing, like that problem ị nwere n'ụzọ, ị nwere ohere imake sure that na ịmati ya today so that tomorrow ịmana nọ na your right ka onye ọzọ anọ na his or her right. Then ọ bụkwa na o nwere ife ị chọrọ ịjụ, ajụjụ ị chọrọ ịjụ ndị anyị na ha nọ na
studio today kpọọ m ka anyị nwee ike mara ife bụ nsogbu gị pikie ya maka kịta enwere m ohere ịghọtago enwere m ohere just for 3 or 4 calls then anyị gabakwa n'iru. Hello. Nke ọbụla my brother, so long as na good evening dị ya kekwan. I know. Daalụ. Ka afọ gị na ebe isi akpa anyị. Omeife nke bụ eziokwu. Nnọọ omeife nke bụ eziokwu nnọọ. Oh, gaa n'ihu. Mana ihe m bịara bụ ka mama ọ nwere akara ekwentị dị agha enweta. Ọ ga-abụ enwe ụmụ ihe dị agha adịkpọkwa ha maka na ha nọkwa na everywhere. Okay. Alright, daalụ. Alright, biko onye ha nọmba ọ bụ na o nwee akara ekwentị unu nwee ka unu nwee ike nye ndị public ha ga-achọ ịnụ from you people directly. Okay. Our emergency toll-free number. The number no I don't know what we're at where. One for free. Yes, it's for free. It's 122. You can also call 211. Somebody will answer you. Okay, 122 more 211. All right, 0706-048-5853. Biko rejoice because we're going to die penalty with any default or any road rules. Okay, penalty na abia with each one because all the very important na ndị nọ n'ụzọ nwere idea what they are going to encounter. Ka ha people na take gị on our ways na emaro. Ka ije ya ni ka iwe ya ni je training school driving training abi training driving school and agwaro gị. Okay. Ka happy isi na agwaro gị na driving school then na radio na kwa ka anyị na-agwa gị na ka happy ibu na ị ga n'ụzọ enye gị one reach na Nigeria the wicked. Meanwhile na ịmachakwa but you decided to be ignorant. Biko gaa n'iru. Imeela nwaada. So ị bịa na our offense sheet. Anyị nwere ihe dịka 54 iwu mmadụ nwere ike ịda. That's 54 offenses. Okay. And all these offenses nwechara ego ndị ya na ha so. Na ntaramahụhụ ọzọ so na ya. N'ihi na mgbe ụfọdụ mmadụ bụ ijide che ọsị gị, is it just 5,000 you are wasting my time? Okay. O beghakwa ebe ahụ. N'ihi na mgbe ụfọdụ ụmụ offense iwu ị ga-ada. Ịkwụcha ụgwọ edukwara gị gaa na saịkị ka ama m isi ozukwere gị ezu. Gị nwa ga-akwụ ụgwọ ụlọ ọgwụ. Ọ bụzi na isi dị gị mma ị mara ma ị ga na-eme ihe. So ọ dị ọtụtụ mana m ga-akpọta one na one afa kịta. Enwere nke akpọ dangerous driving. Mmadụ enye ara n'ụzọ. So ọ bụrụ na ejide gị mgbe ị na-anya otu ahụ nke a gụnyere mebi na akwụsara gị ị na-achọ ka ị ga-esi wepụ isi just enye ara dangerous driving fine nke a bụ 50,000 naira. Overspeeding eso ya. Overspeeding ka na-adị ọsọ. Ọ dị iche. Okay. Just like m gwara gị ara ọ nwere ụdị ihe ị ga-anya ha ncha agụnye ya asị onye ara na-eme so is dangerous driving. Okay, tire, that is driving with worn out tire. So fence nke ahụ bụkwa 3,000 naira. Then ọ bụrụ ebe a na-anya motorcycle. Chepa ka m bịa. Onye na-anya with worn out tire a na-acha gị the 3,000 naira. Gịnị emezie? Ị ga change the tire. Ị ga na ebe o je change ya ka ngwa gabazie je change tire. Isi onye ahụ gaba na ọ ga-ejebe onwe ya so ị ga-change the tire tinye the good one. N'ihi na ihe eji eme ya bụ na tire dị ha na worn out o nwere ike ịgba at any time. Cost also thank you. Ya mana ihe a na-akọ. Then ọ bụrụ ebe motorcycle dị riding motorcycle without safety helmet. Ịma ihe bụ safety helmet. Yes. Even ndị dispatch rider na ha na-eyi. So ọ jide mmadụ onye na-eyiri ya offense ya bụ 2,000 naira and ị ga-eje nweta ya kpurukwa before you pụba. Before you move on about that safety helmet, Okay. Biko onwe ke kam ga-eshi tinye ya na onwe anything dị na that helmet na ekpuchite mmadụ yes from because some of this speed ndị dispatch riders a na-agba mfu ya I feel for them because na wonder ihe ha n'isi na-enye ha moral ka ndị a na-abụ ha teta ụra anya ha na-adị clear dị ama mgbe ha ji agba speed ka anyị were nka ịma dispatch rider bụ speed related job. Okay. It's expected na ha ga-deliver on time. But onye na-agbakwa n'ihe a kpuru helmet. Anyị ma na helmet si biko isi akụọ naanị ọ bụrụ na oyi helmet ya correctly
or it can affect the skull. But what happens to the other part of the body? Can I concentrate going on the head? Is the man affected? No, it will not break. There's anyway 50% a kind of assurance now. Because that helmet is really hard. But in any part, in any way, can it lead to the hospital apart from the other part of the body? Helmet. Anyway, safety. It's kind of it's safer to wear the helmet. Minimal. Thank you. Okay, Ganir. Minimal. Okay. So Kuchi Hawake. Because the is not 100% safe. Yes. Just in your tuaka, you get Meru, and then we call Borazin Congo. Yes. Manaba, Abokanonia, where he came. Need to helmet, so you can depend on the speed. Because some of we can learn before beginner. I can say now. What of the other part of the body? Yeah. Okay. Thank you. Then another one was driving without a driver's license. Okay. Ụfọdụ ndị ga-asị no bara uru ka ya just na-aga ma ọ bụkwanụ ka eje na-azụ ebe ni ka akụtatụ nke a na-akụ akụ ịghọtago so ọ bụrụ na ejide gị na nke ahụ fine ya bụ 10,000 naira and ị ga-abịakwari gbaa the driver's license before you continue your journey or movement again. So like that now the movement on your had you go delayed. Sure. Then my vehicle paper my driver's license so when they need forged document maybe in akwụkwọ moto gị o may expire na 2022 ijezi ebe a maybe May 2022 ijekwe hapụ May ahụ dezie ya 2027 that is forged. So ọ bụrụ na ejide gị with forged documents fine here is 20,000 naira and you will do the right thing before ịpụba. Then ụfọdụ ndị adịgo fond of maybe afọ ndị road safety n'ụzọ ndị ewu nke a you try ya to ịnụsa ha ọgụ or something like that or ebe ha na-achọ ịrụ ọrụ maybe na iso na government official ọ na ịbụ onye akpa obi ịchọzi ịbịa obstruct ha n'ebe a na-arụ ọrụ so a na-akpọ nke ahụ obstructing marshal on duty. So fine nke ahụ dịkwa obstructing marshal on duty or assaulting marshals on duty. So fine for that one bụ 10,000 naira. Because na ha kwesịrị ime ya and just like ekwa ma onye ahụ jụrụ ajụjụ ka na-egekwe ntị so onye bịara assault onye n'ọrụ ndị gọọmenti dinyere ọrụ so long as not on a uniform you kwesịrị respect that uniform so you people are uniform njo ịkụrụ ọkpụ na akụrụ nsogbu adịrụ ndewo so onye akwụcha fine ya aka ga-ejekwa mara ma isi ọ dịkwa ya mma o ji abasa gọọmenti ọ bụ n'ihi na ikwesịrị ime ya. Then nke ọzọkwa bụ failure to report crash ifuru ebe accident mere izoro onwe gị achọghọkwa m ama na ịfụrụ ya a na ịgafere ebe ahụ and you dey report it n'ebe ị kwesịrị onye a nwere iwu nke ya and iwu nke a bụ 20,000 just like you kwuru ọ karịrị akarị mana ka anyị kwụsagodi ya ebe a. Alright, so kuchi unu dia ife ọbụla unu na-eme mara that na your safety dị very very important not just to Moaba and Chinazom or Doris na Rejoice or the very important to the society to your family most sometimes ndị mmadụ na-eme ya na-eme na wonder na onye nwekwa family because onwe ihe ị ga na-eme na asị na nkwa onye love na onye ma bụ onye ahụ love onye ọ love ewata so long as love is inside there will go some commitment and attachment ị kwesịghị na-ejoke with. So alright ebe a ka anyị ga-abịa na njedebe n'ụbọchị nke taa na-asị unu daalụkụ nsue nọnyelụ m daalụkụ nsue nọnyelụ anyị mụ na Rejoice na Doris ga-asị unu bye bye ka emesịanụ ka ọ dị n'ụbọchị ọzọ maka na echi ka mma right echi ka mma onwe last thing chọrọ ikwu alright Doris nwe ihe chọrọ ịgwa ndị na-ege anyị chọrọ ịgwa ndị na-ege ntị bụkwa aghara ndụ kpaa akụ onye rere ya bụ ka anyị kpachapụrụ ụlọ nwaanyị anya oge anyị na-agba n'okporo ụzọ emesịa ndewo mụnwa na-agwakwa ha na ntị na-anụ ihe aghara ka okpu ata so onye nwere ntị ya nụrụ ihe one na one anyị kwuru and just like i kwuru na nsusu ọnụ na mmakụ nke ndị anyị hụrụ n'anya na-echere anyị naanị ma anyị gaa n'udo ma natakwa ya gazie. Alright, daalụ nnukwu nso ebe nọnyela anyị n'ụbọchị nke taa. It was a very very fun ride na-asị unu ka ọ dị n'ụbọchị ọzọ mana ka ya nachieta azụ maka na mụ na unu emechaba ọkụ ya just ka anyị si ndị bịala anyị ka bye bye ka anyị nyetụfa anyị maka one or two things na-anachieta azụ ị na Sonky by Flavor may you enjoy na-anachi